Ndewono ndị ọma ehihie ọma nọ ekelekwa m gị oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba steeti Abia na-abịara gị nke taa bụ Wednesday abalị 29 n'ọnwa ise afọ 2024 ma bụrụkwa ahịa nkwọ n'ala Igbo. N'iji malite gere isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Onye isi ala n'oge gara aga Buhari ekelela onye isi ala Tinubu ma na-agba ụmụ Naịjirịa ume ka ha kwado ọchịchị ya dịka ọ gbara otu afọ n'oche. Otu jikọrọ ndị ọrụ ajụla ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ nke ọchịchị etiti na-eche ya n'ihu bụ N$60,000 ebe ha gbanwere nke ha chọrọ ka akwụọ ha ịbụzi N$494. Ndị obodo Akwete Ndoke na-eme njegharị maka ebubo ịmakwasị ha onye eze ọdịnala n'aka ike nke obodo ha na ọchịchị kansụl Ụkwa East. Ọ bụ m Ezinne Mmadụ ji akụkọ nke uhuruchi a. Ngwachezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Onye isi ala n'oge gara aga Muhammadu Buhari na-arịọ ụmụ Naịjirịa ka ha kwado ọchịchị nke onye isi ala Bola Tinubu iji hụ na ọ ga-enweta ihe ịga nke ọma na mgbalị ndị ọ na-eme iwulite ala Naịjirịa. Nke a bụ ozi nke onye enyemaka ya pụrụ iche bụ Garuba Shehu bịanyere aka na ya nke ọ nọ n'ime ya na-agọrọ onye isi ala Bola Tinubu ọfọma nakwa na ntozu oke nke ịgba otu afọ n'oche ọchịchị ya nke ala anyị, dịka ozi ahụ mere ka amata na Buhari rịọrọ ụmụafọ obodo a ka ha bụrụ ndị nke ga-anọgide na-ewusi uto na ịdị n'otu nke obodo anyị ike ma na-agọkwara ala anyị ọfọ ọma. Onye isi ala n'oge gara aga ka o si na-adị gosipụtara nchekwube o nwere na ọchịchị nke onye isi ala Tinubu ga-enwe ihe ịga nke ọma. Onye ndụmọdụ pụrụ iche nke onye isi ala Bola Tinubu na mgbasa ozi na ọhaneze Ajuri Ngalale ekwuola na onye isi ala agaghị ekwu okwu ihu ọha ọbụla n'ụlọ nzukọ ukwu nke ga-anọkọta ọnụ n'ogige ụlọ nzukọ ukwu taa. Nke a na-emegide ozi mbụ nke ndị nkwuchite ọnụ nke ụlọ nzukọ Senate nakwa nke ụlọ nzukọ nnọchiteanya bụ Yemi Aderamodu nakwa Akin Rotimi tinyekwara onye ndụmọdụ pụrụ iche nke onye isi ala n'ozi nakwa atụmatụ ya bụ Bayo Onanuga nyechara na ụnyaahụ nke ha zipụrụ. Ndị nkwuchite ọnụ ndị a nọrọ n'isi ụtụtụ ụnyaahụ bụ Tuesday kwuo na Tinubu ga-ekwu okwu ihu ọha na nnọkọ ejikọrọ ọnụ nke ụlọ nzukọ ukwu, mana onye ndụmọdụ pụrụ iche nke onye isi ala n'ihe gbasara mgbasa ozi na ọhaneze Chief Ajuri Ngalale n'ozi ọzọ o zipụrụ kwuru na ozi mbụ ndị ahụ abụghị eziokwu ebe ha na-enwetaghị nkwado site n'ebe o kwesịrị. Onye minista na-ahụ maka ego nakwa ihe gbasara ya nakwa onye minista nke nhazi akụnụba Wale Edun ekwuola na onye isi ala Bola Tinubu akwadola atụmatụ akụnụba ọdụrụkọ nke a ga-amalite itinye n'ọrụ n'ime ọnwa 6 na-abịa n'ihu. Edun kwupụtara nke a na Abuja n'oge nkwupụta ihe ndị a rụzuru n'otu afọ nke ọchịchị Tinubu. Onye minista ahụ kwuru na gọọmenti nwere ego ga-ezuru ya ịkwụbilatawa ụgwọ ndị nke o ji, dịka Edun mere ka amata na ugbu a abụghị mgbe mbụ ọchịchị dị ugbu a batara n'oche mgbe ọ na-ejighị ego n'aka nke o ji arụ ọrụ, mana ugbu a ego adịtụla ya n'aka. Onye minista na-ahụ maka azụmahịa nakwa nwunye ihe Doris Ozokanite ekwuola na ala Naịjirịa nwetara ohere nke nwunye ihe ọnụego ya karịrị ijeri naira 300 n'afọ gara aga. Onye minista ahụ n'oge ọ na-ekwupụta ihe ndị ụlọ ọrụ ministri ya rụtụrụ aka na ọchịchị etiti adịla njikere ihiwe ụlọ ikpe azụmahịa gburugburu ala anyị maka ileba anya n'okwu ọbụla gbasara azụmahịa. Nzọụkwụ a dịka o mere ka amata na-elegide anya n'izipụrụ ụmụ Naịjirịa ozi gbara ọkpụrụkpụ na ala anyị na-ekere oke dị mkpa maka nwunye ihe ugbu a. Dọkịta Anite gakwara n'ihu
kọwaa na ọchịchị etiti etinyere ihe ruru nde naira 3.5 iji gbapee ohere ndị enwere na ngalaba ikwe nakwa ịkpa akwa ebe ha dị njikere ịmalite usoro mkpọsa ozi maka nke a iji nyere ndị azụmahịa nke ntakịrị aka ime nke ọma. Otu jikọrọ ndị ọrụ ajụla ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ nke ọchịchị etiti kwetara ịkwụ. Ugbu a otu jikọrọ ndị ọrụ nke gụnyere otu NLC nakwa ndị nke ahịa bụ TUC ajụla $60,000 nke ọchịchị etiti na-ekwu na ha ga-akwụ dịka ụgwọ ọnwa opekata mpe maka ndị ọrụ. Otu jikọrọ ndị ọrụ gbanwetụkwara ọchịchị obi ha n'ụgwọ nke ha chọkwara ka akwụọ ha dịka ụgwọ ọnwa opekata mpe site na $400,000 na $97,000 gbadatazie na $440,000 na $494. Nnọkọ ha bịara na njedebe na-enweghị ihe ọbụla akapịrị ọnụ dịka nkwekọrịta maka ụgwọ ọnwa opekata mpe. Otu kọmitii ụzọ atọ a maka mkparịta ụka ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ maka ndị ọrụ ala anyị nwere naanị mkpụrụ ụbọchị 3 site ugbu a na-eru abalị 31 nke ọnwa Mee, bụkwanụ mbirimbi nke otu jikọrọ ndị ọrụ nyere gọọmenti iji kwubie okwu banyere ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ. Ụlọ nzukọ Senate akwadola ụkpụrụ iwu na-achọ ka alaghachi n'iji ukwe ala anyị nke ochie emewe ihe. Ụkpụrụ iwu ahụ chọrọ ka ewere ukwe nke ochie ahụ dochie nke ọhụrụ nke ejiri mewe ihe n'ụbọchị nnwere onwe n'abalị mbụ nke ọnwa Ọktoba afọ 1960 nke a kwụsịrị iji eme ihe n'afọ 1978 site n'aka ọchịchị ndị soja nke Olusegun Obasanjo nọrọ n'isi ya n'oge ahụ. Onye isi oche ụlọ nzukọ Senate Godswill Akpabio mapụrụ ọkwa nkwado nke ụkpụrụ iwu ahụ nke ọtụtụ ndị omeiwu kwadoro site n'iji vootu nke ha jiri olu okwu ha were mee. Atụlechala ụkpụrụ iwu ahụ ma kwado ya site n'aka otu kọmitii nke ụlọ nzukọ ahụ. Ụlọ nzukọ nke elu a kwadoro ụkpụrụ iwu a nke ha tụlechara ihe ndekọ nke otu kọmitii ha n'ikpe ziri ezi, ugwu ruru mmadụ nakwa okwu gbasara ikpe nke onye isi ya bụ Tahim Nguno, onye chere ya n'ihu ụlọ nzukọ ahụ. Ụlọ nzukọ Senate akpọtaghachila Abdul Ningi, onye akwụsịrị ọrụ maka ibo ndị isi nke ụlọ nzukọ ebubo iji ụzọ aghụghọ gbakwunye ụfọdụ atụmatụ ọrụ n'usoro mkpata na mmefu nke afọ 2024. Ụlọ nzukọ ahụ mapụrụ ọkwa mkpọghachi nke Maazị Ningi dịka ha malitere nnọkọ ha nke agbachiri ụzọ na ya nke gacharanụ bụkwanụ nke ruru 1 awa. Mkpebi ahụ nke kpọtaghachi omeiwu ahụ sochiri mkpọtụ uche nke onye ndu nke ndị ka nọ n'ọgụgụ n'ụlọ nzukọ bụ Abba Moro kpọtụrụ uche n'oge ha nọ na nnọkọ ha. Onye isi oche nke ụlọ nzukọ Senate Godswill Akpabio mapụrụ ọkwa mkpọghachi ya nke na-enweghị ihe ọbụla a napụrụ Ningi, bụkwana onye nke a kọwara na ụfọdụ ndị omeiwu rịọrọ arịrịọ gbasara ya maka nke a. Ọ fọrọ ihe dịka izu abụọ ka nkwụsị ọrụ ọnwa 3 nke enyere Ningi kụrụ ọnụ, bụkwanụ nke gara agwụ n'abalị 12 nke ọnwa June afọ a. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ nnọchiteanya Honorable Tajudeen Abbas nakwa na ụlọ nzukọ agba nke 10 ga-akpọpụta ọnọdụ gbatagbata na ngalaba ahụike iji gosipụta nkwudosi ike ha n'ihu na akwalitere ogo obibi ndụ nke ụmụ Naịjirịa gburugburu ala anyị. Honorable Abbas kwupụtara nke a n'oge nnụrụ ihu ọha nke ụmụ Naịjirịa n'oge nnụrụ ihu ọha nke nhiwe nke ụlọ ọgwụ nkụzi ihe dị 13 nke banyekwara nnukwu ụlọ ọgwụ etiti nakwa ogo nlekọta ahụike ndị ọzọ n'ala anyị. Onye nkwuchite ọnụ a nke onye ndu nke ndị kanta nọ n'ọgụgụ n'ụlọ nzukọ bụ Kingsley Chinda nọchiri anya ya gosipụtara nchekwube na ntụnye nke ndị aka ji oke ga-enye aka kwalite ụdị iwu ndị nke a ga-eche n'ihu ụlọ nzukọ agba nke 10 bụkwanụ nke ga-ebu ọdịmma nke ala anyị n'obi.
onye isi oche nke otu jikọrọ ndị ọrụ ubi nke otuboala n'ala anyị Togan n'aha mkpirisi bụ Sani Danladi ekpughela na nje akpọrọ Tuta Absoluta, otu n'ime nje jọrọ njọ na-emekpụ ihe ọkụkụ otuboala ahụ, bụ ya bụ isi sekpụ ntị n'ihe metụtara iri elu ọjị nke ọnụahịa nke otuboala gburugburu ala Naịjirịa. Maazị Danladi kwupụtara nke a oge ya na ụlọọrụ Enyimba TV nwere mkparịta ụka n'ekwentị. N'ime izu ndị na-adịbeghị anya, ụfọdụ ezinụlọ n'ala anyị abụrụla ndị nke mabarala aka na akpa iji zụta otuboala eji esi nri, bụkwa n'otu n'ime mkpụrụ osisi a na-erikarị n'obodo anyị a, dịka ọnụego ya gbagoro n'ụzọ a na-atụghị anya ya, nke dugara n'ụkọ nke otuboala. Maazị Danladi kpughere na nje nke Tuta Absoluta ka ahụtara na steeti Kano, Katsina, Kaduna nakwa Jigawa n'ọnwa Febụwarị. Ọ gbakwunyere na ọrịa otuboala malitere n'ọnwa Febụwarị, mana n'ihi na ogbe ndị a na-akọpụta otuboala n'ụbara, o metụtaghị ha n'ụzọ gbapụtara ihe, mana site n'ọnwa Eprel ka ruokwa ugbu a ka enwetaziri mmetụta ya n'ihi na otuboala agwụchala. N'usoro ihe omume nke na-emegirịta onwe ya, ụlọikpe ukwu etiti nke dị na steeti Kano enyela iwu na-emegide ibe ya gbasara okwu onye emia nke steeti Kano nke gbalịrị iko obi n'elu nakwa amaghị nke a na-eme elu na steeti ahụ. Ụlọikpe ukwu etiti dị na steeti Kano nke onye isi ya bụ ọkaikpe S.A. Amobeda nyere iwu ka achụpụ onye emia bụ Muhammadu Sanusi nke abụọ n'obieze Kofa Kudu ma weghachi ichisi nke onye emia nke 15 nke Kano bụ Aminu Ado Bayero. N'aka nke ọzọ, ụlọikpe ukwu steeti Kano n'okpuru onye ọkaikpe Honorable Amina Adamu Aliyu nyekwara iwu nke na-echebe Muhammadu Sanusi nakwa ụfọdụ ndị nwere agba pụọ n'imenye ihe ihere n'ụzọ ọbụla site n'aka ndị isi na steeti ahụ. Okwu ikpe nke nọ na ụlọikpe ukwu steeti ahụ bụ nke a ga-anụrụ n'abalị 13 nke ọnwa Juun, ebe nke nọ n'ụlọ aka ụlọikpe ukwu etiti yigharịrị nke ha ka abụrụzie nke ha ga-anụrụ n'abalị 4 nke ọnwa Juun. Oke nke ụlọikpe na-ekere n'ịkwalite ugwu ruru ndị eze ọdịnala n'agbanyeghị ihe ịma aka ọbụla adịla oke mkpa ugbu a, dịka ụlọikpe ukwu ahụ ndị a na-akwadobe onwe ha maka nnụrụ nke okwu ikpe nọ ha n'ihu, ebe ndị steeti Kano na-echere nkọwa nke ga-edo ha anya maka ọnọdụ a. Azụ eruola onye gọvanọ steeti Anambra ala dịka o kwetara na ya dị njikere ugbu a ịhazi ntụliaka nke ọchịchị kansụl na steeti ahụ. Onye aha ya bụ Chukwuma Soludo. Otu ụkpụrụ iwu nke a ga-eji hiwe ụlọ ọrụ ntụliaka nke afọ 2024 nke onye gọvanọ zigara ụlọ nzukọ steeti ahụ agafeela nnụrụ nke abụọ. Iwu ahụ nke echere n'ihu ụlọ nzukọ ahụ site n'aka onye ndu nke ndị ka nọ n'ọgụgụ bụ Maazị Ikenna Ọfọdeme kwuru na iwu ahụ ga-enyekwu gọọmenti steeti ahụ ikikere ịhazi ntụliaka ma kwado ya ịbụ iwu. Ụlọ ọrụ ntụliaka nke steeti Anambra arụbeghị ọrụ kamgbe afọ 12 gara aga na steeti ahụ. Enweela iti mkpu nke ndị ọhaneze n'ihi ọnọdụ nke ịhazi ntụliaka ọchịchị kansụl site n'aka gọvanọ na steeti ahụ. Dịka onye omeiwu Maazị Ọfọdeme siri kwuo, onye chere ụkpụrụ iwu ahụ n'ihu ụlọ nzukọ steeti ahụ kọwara na atụmatụ iwu ahụ ga-enyere gọọmenti aka inyere ndị nke na-anọ na steeti ahụ arụ ọrụ aka maka nhazi nke ntụliaka. Otu onye ọrụ uwe ojii aha ya bụ Inspektọ Isongo Sudue nke nọ n'okpuru ngalaba ndị uwe ojii na-ahụ maka ọgụ a na-alụso iyi ndụ egwu CTU n'aha mkpirisi n'Owerri isi obodo steeti Imo ka ebuturu ugbu a n'ọkwa ya iji nye ya ntaramahụhụ ka ahụtachara otu eserese vidiyo gbasara ebe niile ebe nwa amadi ahụ nọ na-anapụ ndị ọkwọ ụgbọala ego n'okporo ụzọ awara awara sitere Owerri gawa Ọnịcha.
onye kọmishọna ndị uwe ojii na steeti Imo Aboki Danjuma mapụrụ ọkwa ntaramahụhụ a n'ozi nke onye nkwuchite ọnụ nke ndị uwe ojii na steeti ahụ bụ Henry Okoye benyere aka na ya na-ekwu na agwa onye uwe ojii a bụ nke ihere nakwa nke na-ekwesịghịrị ndị ọrụ uwe ojii. Onye uwe ojii ahụ bụkwa na onye nke nọ n'okpuru onye isi nke na-elekọta ya bụ onye nke kpara agwa ọjọọ a ka a na-akọwa ugbu a na onye isi ahụ ga-azakwa ajụjụ gbasara nke a. Aboki katọrọ agwa onye uwe ojii ahụ na-ekwu na ụlọ ọrụ ndị uwe ojii agaghị anabata ụdị ọbụla nke ịnapụ ndị mmadụ ego ha n'aka ike ma ọ bụkwa na agwa ọjọọ ọbụla site n'aka ndị ọrụ uwe ojii. Ọ dọrọ aka na ntị na ndị isi nlekọta nke ụlọ ọrụ ndị uwe ojii ndị na-adịghị arụ ọrụ ha nke dịra ha n'ubu ga-eche aka ghọrọ ntaramahụhụ. Ụmụafọ nke obodo Ụmụ Ihueze kwụrụ na nke onwe ya dị n'Alaeze Akwete Ndoke na kansụl Ụkwa East nke steeti Abia emeela njegharị iwe gbasara atụmatụ a na-eme ugbu a ịnyakwasị ha Daniel Nwoụzọ dịka onye eze ha. A nọrọ n'izu gara aga kpọpụta Nwoụzọ dịka onye eze ọdịnala ahọpụta site n'aka onye kọmishọna nke na-ahụ maka ọchịchị kansụl nakwa echimechi ọdịnala. Onye aha ya bụ Ụzọ Nwachukwu ka ụlọ ọrụ ministri ya hazichara ntuliaka nke ụfọdụ ndị nnọchiteanya mere n'obodo ahụ. Onye kọmishọna ahụ kwuru na Nwoụzọ nwetara vootu 9 iji merie Augustine Enyinne ya Ogbulu, onye nke nwetara naanị 1 vootu na ntuliaka ahụ nke ndị nnọchiteanya mere. N'ụzọ nke kwesịrị ekwesị na-akọwa na gọọmenti achọghị ịma onye ọ bụ ya nwetara ohere nke ịbụ eze ọdịnala kama na ihe bụ mkpa gọọmenti bụ ichebe udo na ịkwụ chịm n'akụkụ niile nke steeti a. Mana ọtụtụ ndị okenye nakwa ndị ntorobịa nke obodo Ụmụ Ihueze ndị malitere njegharị zọchiri n'isi ụlọ ọrụ ọchịchị kansụl Ụkwa East nke dị na Akwete na-emegide mpụtara nke Daniel Nwoụzọ dịka eze ahọpụta ma kpọkuo gọvanọ Alex Oti ka ọ kpọọ kọmishọna Ụzọ Nwachukwu oku ma dọọ ya aka na ntị ka ọ kpachara anya ka ọ ghara ịkpata ọgbaghara n'obodo ahụ. Ha boro ebubo na onye kọmishọna ahụ nakwa otu onye omeiwu etiti si na mpaghara ahụ na-akpa nkata imebisi usoro ọdịnala nke a na-agbaso na nhọpụta nke onye eze ọdịnala n'obodo Ụmụ Ihueze Akwete. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na Enyimba TV dị n'ala Aba steeti Abia ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri na nọrọ ebe ahụ na-ege ntị maka na m onwe m na-alọtaghachi. Ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, mba Spain, Ireland nakwa Norway enyela nkwado ha maka ile mba Palestine anya dịka mba ọkụ na nke onwe ha na mkpebi ejikọrọ aka ọnụ mee nke mba Israel hụtara dịka ụgwọ ha na-akwụ otu isiekwu ọnwụ Hamas nke ihe dịka ọnwa 7 gacharala eji na-alụ ọgụ n'ogbe Gaza nke agha na-adọkasị ugbu a. Mba Europe atọ ndị a na-enwe nchekwube na nzọụkwụ ha ga-eme ka mba ndị ọzọ sonyere ha n'akụkụ a. Atụmatụ a nke mba atọ ndị a kpughere izu ụka gara aga nke gbaliri nzaghachi iwe nke mba Israel nke ọnọdụ obi iko n'elu kachasị ebe metụtara mba Spain. Nnabata nke mba Palestine dịka mba akwụ na nke onwe akpatala oke nghọtahie n'etiti mba 27 nke dị na Europe. N'ime ọtụtụ afọ, ịhụta mba Palestine dịka mba akwụ na nke onwe ha bụ ihe a na-ahụta dịka ebe ụzọ na-adịghị n'ime ihe metụtara ime udo n'etiti Israel nakwa Palestine. Nzọụkwụ a pụtara na ihe ruru 145 nke mba otu UN n'ime 195 nwere anabatala ịkwụ na nke onwe nke mba Palestine. N'akụkọ akụnụba, otu ruru 17 n'ọnụọgụgụ tinyekwara ndị nnọchiteanya nke alaeze 6 nakwa ngalaba pụrụ iche abụọ nke agbụrụ Ogoni aghọọla ndị na-akpọ oku ka
ka amaliteghachi ọmịmị mmanụ n'ogbe ha. N'oge ha gwara ndị akụkọ okwu na Bori nke dị na kansụl Kana, otu ndị a kwuru na ọ bụrụ na amaliteghachi ịmị mmanụ n'ogbe ha bụ ala Ogoni na ọ ga-akwalite uto akụnụba n'ogbe ahụ. Nke a na-abịa dịka ụfọdụ ndị akpọrọ otu the Movement for Survival of the Ogoni People n'akụkụ nke ha nakwa otu nke ndị ntorobịa katọrọ njem nleta emere gaa leta onye isi ala nke ụfọdụ ndị ndu nke agbụrụ Ogoni mere maka ịmaliteghachi ịmị mmanụ n'ogbe ahụ. Ka o si na dị ndị ndu nke ndị ntorobịa nakwa ndị nnọchiteanya nke agbụrụ Ogoni ekwupụtala ugbu a ma gosipụta mgbarụ ihu gbasara nkọtọ ahụ, ebe ha bịakọtara ọnụ ugbu a kwuo na ha na-enye nkwado ka amaliteghachi ịmị mmanụ n'obodo ha, ebe ndị ọkachamara na-ekwupụta na ọ bụrụ na a ga-amalite ịmị mmanụ n'ala Ogoni na ọ ga-akwalite ọnọdụ akụnụba n'ogbe ahụ ma bilie ya elu n'otu ọ ga-adị mma n'ahụ, mana ọ ga-achọ ka enwee ịdị n'otu mkparịta ụka n'etiti ndị ọ dị n'aka ka nke a nwee ike rụọ ọrụ nke ọma. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu na-ahụ maka egwuregwu bọọlụ ụkwụ na mba Afrịka emeela ka o doo anya na iko Cup of Nation nke ndị na-erubeghị afọ 17 nke a ga-enwe ugbu a bụkwanụ ndị nke akọwara na ọ ga-enwerịrị ndị nke ga-agbachapụ ya na ogo nke ikpeazụ ya ga-adị 12 na-emegide 16 ahụ nke ndị ji egwuregwu bọọlụ eme ọnụ ma na-akpọrọ ihe na-ekwu okwu maka ya. Nke a pụtara na n'agbanyeghị mmeri nke Naịjirịa meriri ndị lere ha ọbịa bụ Ghana ụnyaahụ bụ Tuesday, otu egwu bọọlụ Golden Eagles nke ala Naịjirịa etozughịkwa oke maka agba ndị nke ikpeazụ nke iko ahụ. Asọrọmpi ikpeazụ nke ga-ewe otu egwu bọọlụ dị 12 ka tụrụ anya na ọ ga-adịrị n'ihi na iko AFCON ahụ bụ nke ndị na-eruchabeghị afọ 17 ka kọwara na a ga-elekwa anya ma ga-agbasapụ ya dịka otu FIFA nyekwuru kọntinent Afrịka ohere n'ihe metụtara iko FIFA nke ndị na-erubeghị afọ 17 bụkwanụ nke ga-ehi odo n'afọ 2025 ebe mba Qatar ga-ele ọbịa na ya. Qatar ga-ele ọbịa n'agba ikpeazụ nke iko FIFA ndị na-erubeghị afọ 17 ugboro 5 zuru ezu nke ga-amalite afọ ọzọ, nke ọbụla ga-enwe ndị otu egwu bọọlụ dị 48. Ndị ọma, n'akụkọ egwuregwu ahụ ka anyị na-achịsa ọwa n'akụkọ ụwa nke uhuruchi a, mana tupu apịachie m ya kpamkpam geghachi ntị n'isi akụkọ ndị ahụ gbapụtara ihe n'akụkọ anyị taa. Onye isi ala n'oge gara aga Buhari ekelela onye isi ala Tinubu n'agbamafọ mbụ ya ma gwa ụmụ Naịjirịa ka ha nye ọchịchị Tinubu nkwado. Otu jikọrọ ndị ọrụ ajụla ụgwọ nwopekata mpe ọhụrụ nke ọchịchị etiti na-eche ya n'ihu bụ N$60,000 ebe ha gbanwere nke ha ka ọ bụrụ N$494. Ndị obodo Akwete Ndọkị na-eme njegharị maka ebubo ịmakwasị ha onye eze ọdịnala n'aka ike n'obodo ha. Ekele m ndị niile mụ na ha soro wetere gị ya bụ akụkọ nke uhuruchi a, na-ekelekwa gị onwe gị maka ị na ebe ahụ gee ntị. Akụkọ ụwa anyị ọzọ ga-abịakwara gị echi na-abịa abịa. Tutu ruo echi aka bụkwa m Ezinne Mmadụ na-asị gị kachi bụ ọnụ.